Christ ascended into heaven. Christ ascended before his disciples, and they stood gazing into the skies. Then two angels in white robes reminded them, "Do not remain standing still. Go and spread the gospel of Christ. He will come again at the appointed time." As Christians, we are called to be about our mission on earth, spreading love, hope, and the message of Christ wherever we go. Cristo ascendió delante de sus discípulos, y ellos quedaron mirando al cielo con asombro. Entonces, dos ángeles vestidos de blanco les recordaron: "No se queden allí parados. Vayan y anuncien el Evangelio de Cristo. Él volverá en el tiempo señalado. Como cristianos, estamos llamados a cumplir nuestra misión en la tierra, llevar amor, esperanza y el mensaje de Cristo a todos los lugares." Kristi rigoro n'eluigwe n'ihu ndị na-eso ụzọ ya, ma ha nọdụrụ na-ele anya n'eluigwe. Mgbe ahụ, ndị mmụọ ozi abụọ yi uwe ọcha gwara ha, "Unu anọla n'ile anya n'igwe, laghachinụ gaa kwusabanụ oziọma Kristi. Ọ ga-abịa ọzọ mgbe oge ruru." Dịka ndị otu Kristi, a kpọrọ anyị ka anyị bụrụ ndị na-arụ ọrụ Chineke n'ụwa, igosi ịhụnanya, ịkwalite olileanya, na ịgbasa ozi nke Kristi ebe niile anyị nọ. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.